ntị n'ụlọ ọnụ m fanwa aṅụrịwa. Ogbu ọja, ịmadị Sir Victor Umeh, Sir Victor Umeh, odogwu anyị ji eme ibe na ana Anambra, odogwu ịga mmanwụ. Sir Victor Umeh, odogwu anyị ji eme ọnụ, ọhamadike ndị Igbo niile. Ka njụgodo ajụjụ, obere mmanwụ na ijele a na-agbakọ dị na-abịa, makwa obere mmanwụ na ijele gbakarịa na-abịa. Obere mmanwụ adagbuo onye onwe ya na-ada. Ijele wu oke mmanwụ, ijele wu nnukwu mmanwụ, ijele wu mmanwụ. Gee ka nke ọrụ gị akụkọ. Ọhamadike bụ mmanwụ. Nye mere ọhamadike jiri jebe Abuja, ndị Igbo niile kụwa aka maka onye nwe ọhamadike jere Abuja na ibe ọma ya emerere na oke ndị Igbo ya natarịrị. Nye aka ji nọgide n'ụtụtụ n'anya wee nebe anya, o were na Capital Oil pụtara apụta ka o jelu, ka o jelu Anambra South, ka o jelu be Senate. Nsọrụkwa na ọ ya ekwe omume. Ọ bụrụ na ọkụ ibe ọ ya ekwe omume, ndị apụga were see ticket nyekene ya n'aka ka ijele na enyi ka bajebegodi Abuja. Kedu onye wu ijele? Ijele na-ekwu ụwa ọhamadike. Kedu dị onye wu enyi? O nwere anụ ka enyi, anụ ka enyi si gosi m anụ ka enyi. Ịmakwa onye m na-etu enyi? Ebube Chukwu ụzọ na Nnewi. Ebube Chukwu ụzọ, ịmakwa Ebube Chukwu ụzọ na Nnewi. Ọ bụrụ na omuvi iji eje sent, ọ bụrụ na omuvi iji eru Abuja, ya na ọhamadike na ọkọ ọnụ na Abuja, oke ndị Igbo ji anata ibe apụ ga-eru ebe n'aka, apụ ga-enwe ndị isi, apụ ga-ejebe ejebe, apụ ga-akwụdosi ike, apụ ga-awụrụ odogwu. Ime ibe njirikwa onye awụ ibe ogbu ọja tuke ma ode jinjim odogwu nwoke. Ode jinjim. Ngwa ka nkọwa ime ibe njirikwa onye awụ ibe ọnwụ na Sir Victor Umeh. Ije ga-ewere oke ndị Igbo si ka ile ojeghị ekwe. Ịma Capital Oil na-ewi Ebube Chukwu ụzọ odogwu. Ije ga-asị ka i were oke ndị Igbo lee, oje ha ekwe. Nye aka njiri wee tọọ ọnwụ na ọya ekwe omume. Igbo ṅachanụ ntị, ọnwụ na ọya ekwe omume. Ndị Anambra South, werenụ Senate ka unu nye n'aka ka mmanwụ na-abụ kwekọ ọnụ, ka ijele na-enyi, ka ijele na-enyi, ka ijele na-enyi jekwute ọnụ ndị Igbo na Abuja na nte ya atọ nte ama atọ, maka onye nwe na-ene Ebube Chukwu ụzọ anya. Oje ga-ekwe ka oke ndị Igbo hue, oje ga-ekwe ka oke apụga na kama oke apụga ya na ọtụ ya ozu onwe ya si na apụga ya adịrịrị. Ịmakwa na ọya nechara anya wee kpọkụ n'ọtụ Igbo niile ọnụ wee tinye afọ Igbo efu na afọ Igbo efu na efudo. Ogbu ọja were ọja kpọrọ m afọ Igbo efu na Capital Oil na Nnewi odogwu tegete.